Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze m ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Aka m bụkwa nwanne unu nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụmụta asụsụ Igbo. Enwe m na-arịọ gị nwanne m, biko gbanịa na-esonyere m n'iru akwụkwọ abụmụta asụsụ Igbo. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ Ọkpakụ Erieri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Akụbụzọ chọrọ iji ụtarị wee pịakpọ otu nwaodibo ya anya, ụkwụ wee pụ ha ọsọ. Mgbe ha ruru ala ha kọrọ otu nna ha ukwu siri echi ha ọnụ n'ala. Ya mere ndị obodo sịrị na ha agaghị akpọnyekwa ya ụmụ ha ọzọ. Ụmụ nwanyị ka ihe Akụbụzọ mere wutekarịsịrị. Ha kọtọrọ ya sị, onye megburu nwa mmadụ ọmụta nke ya megbuo. Ala anyị jụọ ya ihe ụmụntakịrị amaghị ihe mere ya. Kemgbe ihe a mesịrị, Akụbụzọ enwekwaghị ike isi n'obodo ya kpọta odibo, n'ihi na ewu na ọkụkọ amarana na afọ tara ya mmiri. Ọ dịbeghị odibo nọrọ na be ya karịa ọnwa abụọ. Nke a gosiri na ọ bụ ihe mere ede o ji ebe nwee. N'ime ọnwa ole na ole, ihe karịrị ụmụ odibo ise ebiela n'ụlọ ya ma jirichaa ọsọ laa. Ihe na-achụla ha dị ọtụtụ. Ụfọdụ n'ime ha bụ oke ọrụ, oke ụtarị na oke agụọ. Ọtụtụ ndị Igbo kwenyere na ọrụ anaghị egbu mmadụ, ya bụ na ọrụ abụghị mmegbu, ma onye na-arụ nnukwu ọrụ kwesịrị ka ọ na-eriju afọ. Ụmụ odibo Akụbụzọ na-ebu ọnụ mgbe ụfọdụ, ikekwa erimeri adị, ma ohere agaghị adị maka isi ya n'ihi oke ọrụ. Akụbụzọ na onwe ya kwenyesiri ike na oke nri na-ebute nzuzu na umengwụ. Ma agụọ bụ ezi onye ozizi na ezi mmadụ akọ. Ya mere ọ na-etinye anya ahụ na ụmụ odibo ya anaghị eri nri otu ọ masịrị ha, kama ọ bụ otu o chere ga-adị ha mma n'ahụ. Aṅụrị kọrọ ụkọ n'ụlọ Akụbụzọ. Ụmụ odibo ya amaghị ihe bụ ezumike ma ọ bụ egwuregwu. Ha anaghị ezu ike ọbụla nwa kwamgbe site n'ụzọ ụtụtụ ruo n'ime abalị. Akụbụzọ chọrọ ka ụmụ odibo ahụ yie ya n'ọrụ, ma o chetaghị na obu sịrị na ike dị na nwaja. Ihe na-ewutekarịcha ụmụntakịrị ahụ bụ na egbochiri ha na ụmụntakịrị ndị ọzọ ịdị na-ejekọrịta na-enwe ezi mmekọrịta. Ọ dị ka a ga-asị na Akụbụzọ chefuru ihe igwuri egwu bụ na ndụ ụmụntakịrị. Ma anyị ga-aghọta na ihe tinyere ya na omume dị otu a bụ na ọ na-atụ ụjọ anụ enweghị agba ịtagbu ya. Ya mere, ebe ọ chọghị mmekọ onye ọbụla, o gbochiri ụmụ odibo ya ije be ụmụnta ibe ha ma ọ bụ ịkpọbata ha n'ụlọ ya, mekwa ka ha ghara inwe enyi. Ahụ na-ajụ ụmụ odibo ya oyi. Ha mụtakwara ize oke ndụ dịka nna ha ukwu. N'ezie, ịgbara nwoke a odibo bụ nnọọ ije ụlọ mkpọrọ. Akụkọ anaghị ekwe onye ọbụla biri n'ụlọ ya akọsị. Aga m adọbiri ya ebe a nwanne m, gbanịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ abụ Ọkpakụ Erieri. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụmụta asụsụ Igbo. Ndewo.
ka o mesịa.